Come on, we're packing up, we're packing up, we're packing up. Pupocha, who not there, Pupocha, who not there. Beslata tokuga. Bianso. Beshokuga. Yeah? Beshokuga kasaba. Beshokuga. Chileka bagoko. Hey, I heard the bag. I heard him. Stand up, Beshokuga. Joga joge pro samia. Joga joge pro samia. I heard the bag. I heard him. I heard the I heard the now. Oya kenyi Ramos, oya kitiga hena. Oya kitiga hena. I can't remember come to the hold him now. Asagatam you chileka bagoko. You tend there now we be. You tend there now we be not banabo. Oya kitiga hena. Stand straight, chileka bagoko be chokuga. Onye mercy. No to the knock and then apple block. Tigre me hena. Asage stand straight. Ngapin gomram. Stand straight. Hakura mu ngabia na elu apa afọ gị bịa nọrọ. Wepaka nga ahụ. Wepaka nga ahụ Chileka gbagọkụ wepaka nga ahụ. Stand straight. Kwe nga akpa amụ gị bịa na ịga. As again, remove that your hand, stand straight. Look at. Upon the machine, stay the thing abia galego. Me shock ga. Hamu nga na drop. Ya bịa sok broke amụ ụmụaka. Onye riri. Chogotisha coffee, ya wuru back a better coffee. Vram primary one. Dimpa Hankaga. Toga waiting a gega mamu BBL. Bingo. Come front here, my home, their front to here. Meshokugang. Oh, Todd. You tend the Anna Bomas well. Is a good dogu. Is a good dogu chibika. Na mama dogun ke go dogun de Port Harcourt ko dogun de tramway na Lagos. Me shokuga the wakaga straight. The wakaga straight. Kwa hundenche. Eri. Mo ki bege mozi pu na me hanu ku ke ga bia na mo bia me. Ekwe mozi pu lu mere na mo na. Come on wapakadia. Wapakadia uba ke masamo ga na wapakadia. Wapakadi shiru. Opakadi shigo. Ite ndị na-egbu azụ na mmiri. Otu ọ dị anya ụra. Na mama nwere mgbe atọrọ gị na arụsị. Bara nga abịa na-egara m lekwa aka ya. Fụrụ aka nne ya atipa. Ga-awụ nwaanyị ege metụ nwaanyị aka na gị were aka arụ. Come on, bring that your hand down. Bring that your hand down. Kage yichi igwe. Kwa amu webira bia sopro n'elu na. Ye fagide na oyeli ihu ọtọ. Come on, wepaka nga ahụ. Fagide na. Ye yi ihu ọtọ. Onye riri. Aya chile white ga elu nte. Chile elu nte. Eleke chile white elu na. Chile white ahụ mpola ahụ ye elu nte. Raise it up small. Raise it up. Come, me shokuga. Msiki me shokuga. Asige chile lunte nwa bingo. Look at. I thought the guy get from home primary one. I got na social media 21 years now. We paka no green gory. We paka no. Ya were phone Ish, no ebe m ga-ahụ ihu ga ọfụma. No ebe m ga-ahụ ihu ga ọfụma. Otu ihu ya dị. Kwati ihu ndị ekere nepa biel. Asị gị were kamera ntị ihu ga ahụ. Ebe m ga-ahụ ya ọfụma gaa na window. Ebe m ga-ahụ ihu ga ọfụma. Gaa na ebe m ga-ahụ ihu ga ọfụma bịa were ọkụ acha m gaa. Keep that phone like this. Lee gị isi ahụ isi ukwu. Buru isi ndị ekege nepa bielo bịa nga bịa nere m. Ke
kemgbe Tinubu na alone ọ na-ala loan dị shiga onye riri gwete kamera ahụ so n'ihu look at odishi aka chọrọ iji kpọrọ nwa onye ọzọ dewe n'ụlọ gị hammer head of horror buru isi ha nnọọ ka akị imisi ahụ taa na mepụta oge ya na ama ma wara gị ihe awa ma ọ wụ isi emere eme ibe gị meghe BBL ma na ara ma na obi ma na amụ gị tụtụrụ BBL ga na-emeghe n'isi ibe gị meghe BBL na amụ emeghe ma na ara ma na obi ya bụrụ n'isi ka ị bịara ime BBL ekwe nke isi gị ha Edward ego ụlọ ọgwụ na-enyewe gị lokoze bos dutu isi onye riri eri bere ntafu bakishe eze gị bakishe eze gị ma ahụ eze gị bakishe eze gị Awụ onye amị ama alaka ihe gwara m mara ihe awụ onye amị mara ihe gwara m ụmụ ka m jọs gbachi nkịtị ya sisi gara akụ ihe niile kọba sewo awụ onye amị anụ m Canada awụ amị Canada ahụ gị bịara ego gị na ndị jọs gbachi nkịtị gị na jọs na-ekwu ihe gị n'ọnụ meme interview ka m shi ya kwuo ekiwe ihe agbụrụ m isi ndị amị gị na jọs akụ utu ya meme interview ka m let me get away from here sewo onye amị meme interview let me get away from here oga ewele iwe ise wo onye amị meme interview let me get away from here gị jọs na-akpara m na-akụ na jọs na-agụ m okwu ihe ya enwe get away na get away ewele iwe our brother mam say onye amị ewele iwe no meme interview ka m shi akpọ bishop ewele iwe our brother meme interview okay sir ndo iwe onye besa I'm on Imo State ewele iwe o biko ha Imo State Beni Imo State Ikeduru Beni I'm Imo ha I'm Imo yeah okay sir our brother nne gị na nna gị dị ndụ yeah ya mekene nwa ha our brother we Igbo ka anyị na-eyuzu nga mam kewo ya nsogbu ada ma yuzu Igbo okay sir our brother sim na wege interview abụ ya yeah meme interview ọ ga adọ ọka mba ọ gakwa aba na social media nsogbu ada bishop biko kwa o enwe ihe ọbụla m kwuru bifo ama amụ no bishop meme interview iwe wepụrụ m ewe bifo ma ga-ebịa no nsogbu ada enye m kwuru nsogbu ada ewele iwe kụrụ isi ya n'ala mba mere BBL mba lee mere inwe ha ma ewele iwe o asị m lee ihe mere na inwe ha ntanta na egwara gị enwe m amụ sọrọ ajụjụ ka m akwesịghị m ege ntabi enwere m amụ ọ ihe ga-asa m kwesịghị m tekere pabishọn okay ame nke ịrụ ya na Canada ka ọ na America lee eme na ịrụ ahịa na Nigeria enweghị azụ wụọ ha nwere ka ọ shade so ebe ahụ dị safe Nigeria ebe ahụ dị safe yeah iwu onye ohi mba nwere mgbe ha agbarala gị mba ị nọ on drugs mba iji ama ihe ọnụ gị n'ike nwaanyị mba iji agba ncha mba ị ga-egba nwaanyị enyi lotu ị na-esi agba nwaanyị enyi ị na-ajọ onye ka o si agba nwaanyị enyi ewele n'iwe nna ọkọmite isi brother ewele iwe isi m go ahead make interview ọwụ na enwere ịma ka ị na-agba nwaanyị enyi gị gbawa nwaanyị enyi ebe a
ịghọtala ma ahụkwanụ approach gị mara ka ọ ghara iwe echi gị na inwetebe nwaanyị gawa enweta nwa nsogbu adị jos na-eme interview gị gbawanụ nwaanyị enyi na ama ahụ n'otu ị na-echi agba ya nwaanyị mara maka ka ị mere aha m Chibuike na-enweta ahụ m onye ebe a wuru onye ebe a kekwene ka ebe isi iwe onye ebe abụọ biko ewere iwe jos narị ahịa ahụ m onye ama Imo Ikedu amachara na-enweta kekwene ka ị mere nne iwukwere onye ebe nwaanyị mara mma sizi m si afụ gị ihe gị na-amasị m na-aghọta ihe gị na-amasị m na-aghọta so nlagbuo n'abalị ana m eche makwa gị mgbe ọbụla nwaanyị mara mma ọ ga-adịkwanye mfe ka at least ka ọ bụrụ mana aga abụọ na-aghọta sef from ndị ọsịje m anyị arụkọwa gawa na hip hop ndị amị ji hip hop agbara nwaanyị enyi hip hop singer onye amị ya bụ nwaanyị mara mma ị ga-ekwe m mgbe onye ebe wuru onye ebe nwere ihe ọzọ ikwuru m degele ihe ọzọ ikwuru last enwere ihe ọzọ ikwuru last edege m edege ese na ihe na-amasị m ihe gị na-amasị m afụrụ ofu na achọrọ m ka m na ya lụwa na achọrọ m ka mụ na anya lụwa ị eyi pantị ka ọwụ boxers kondom part ka m na-eyi ya wụ half pant ndị bụ ntụ na ndị ọ na-akpọ ahụ ntụ ka ọ na-eyi ịtala nwaanyị n'ike nshi mbụ mba ị ji aṅụ ha amụ mba ị ji aṅụ ara how many minutes ka ị na-anọ n'ịṅụ ara 1 hour ise 1 hour 1 hour 1 hour nwa onye ọtọ our brother nwa onye ọdọ 1 hour 1 hour ya I mean, can you pass it out from training? Can you not training? Apa selamat toga? Then let him jangana 1 hour. Otaka she like ona to monto ne dem here na why me gishim na bibu. Mado leke etra la ke mo putroba. Ofu. Genotype ga. Ijanyo. Ha? Ijanyo. Again you load in net. Genotype ga. Blood group ga. A positive. What phone number? 080 44. Watch Italia. Watch Italia. Well, quiz week. Watch Italia. My name is the weekend. Come on, subscribe for that please. So you can subscribe, watch the Kabagoko. Subscribe or like ya get share ya. Awara ya bag. Watch Italia. Get back. They just know what ya taku shares again for what? Subscribe or for this place. Chile Kabagoko. 08044 298 859.